ndị be anyị anata m a na-abịa egburuchara akparata ma a na-awụsịrị ya nwe ubi ama na ịlatara ofuma nwa bụ ebatara ala Igbo ịfụ ka ọ dị na announcement ahụ anyị bịara mee batagodi abata ka ọgụ nwata aka afụ natagodu agụgoro na ọgụ na-adị ya anụzi na iro wee na-anụ ọ iru unu iwe nụba ọkwa na Krismas gara ọkwa na ndị mmadụ juru obodo ọkwa na enyere nnukwu moto ọkwa na ịrarụ na be gị họteelụ niile juru eju obodo dịkwa otu a etikwere mmanwụ emere egwu agbara nkwụ agbara akwụkwọ emere 24th night dịkwa on n'obodo niile ihe ọma mee onwezi obodo ọka nkụ na ya ịfụkwa na ọ bụrụkwa ka ọ dị mgbe nwa ka ọ dị ihe ayiro Chineke bụ otu a ndị ụfọdụ anọ na 3 years ha bịara ụlọ Chineke wee mee onye ọbụla abatasị anachiga n'udo aịsị Chineke aha ya deme ma daalụ n'ụzọ pụrụ iche ma rịọ ya nchukwu ka ọ malitekwe ka ọ malitere ọrụ ọma a ya rụwakwa ya lụọ ọgwụgwụ anyị alawo Krismas anyị anatawo ụfọdụ gasịra ha ara n'onu eri mgbe ihe kpatara ya na-ebu na mmemme bịara karịsịa and maka ihi na ego anyị kwụ n'ụzọ anyị na-achụ ya ọ ya batara ụra na-afụ kwa mgbe onye nwere mwute nọ ihe ọma mee ugwu anyị etiwara udu ọ ka dịkwa n'iru afụkwa m imirikiti ndị mụ na afụrụ ri nne ekwemomenatu na wa otogokwe happy to see you this that yes ọ ya ka m ji gwa gị ka ị nata mụ agajugo m anatago m na ada ama anọzi m ya ekelere Chineke n'ihe ọma mere ndị Igbo ọfọ niile na arịrịọ niile arịrịọ Chukwu o mekwara anyị ya anyị makwana ọnwụkwa ndị dabakwara n'aka ndị ọjọọ ma gị mara amalụ na mgbe ụwa ọ na-emewekwe kpatara ụfọdụ ji ababata Krismas nwa accident anwụọ ụfọdụ bata ịgotago ihe dị iche iche na-eme ilekwa Krismas nke anyị gbara anyị fụ na oke accident ya dụrọkwa ịnotisikwa ya enwekwa oke accident oke ọnwụọ adịkwa oke accident ya dịrọ so Chukwu jikwara wee mekwara anyị ihe nwere onye aga ore natawa ore nwa accident o pempe ọ dịkebere owiri ewi ka esi eme ereburu onye ereme nke a mee nke ndị agba egbe disada ọdịrọ mọch anyị agụtanwuo ya nke ohiri nne ịmụrụ ọ nwere onye si m ị na-akwa nwere nke mere na ụga ihe ndaba na-adịbakwa gboo ivin mgbe gboo kwa mgbe ahụ ị na-asụ n'obodo amakakwa ihe ndaba na-adịkwa ịnọkọtakwa ihe eme ihe ga na-eme ka ọ wee bụrụ mmadụ nọ n'ụwa mana ihe anyị na-achọ ime ka ịghọta bụ na ọkarọ nkụ ka ọ dị mgbe mbụ ya ara ịtọ gara aga anyị mụ ihe anyị gabiga ọ dịrụ ntu ahụ na nke anyị gbalụnụ anyị yọkwa Chukwu ka arọ nke abụ ara anyị nọ n'ime ya malụ mma n'ụzọ pụrụ iche ọ dị iche ihe mere arụ a ji ma mma n'ụzọ pụrụ iche ma dịkwa iche bụ na ị na-anyị fụ na 4 can divide 2 can divide so na arọ anụnwa bụ arọ mmadụ ga-eji wee nweta ihe ọ na-achọ n'aka Chukwu ekpere m ya na ọ ga-eme otu a ụfọdụ ose gị na ara 2024 gị no gree for anybody lekwa anya ka ị mara ihe ị na-eme n'ogiri o mekata ọ bụrụ ndụ ka a na-azọ gị ị na-eme no gree for anybody ekwetakwara na no gree for anybody amara ọga mekwa agree na ụfọdụ ihe ka o wee nwee ike inyere gị aka bikọs ị mara onwe ndị amachaghị ihe ịnụ ha na no gree for anybody 2024 no gree for anybody onye baro efisie baro ya ngị nwe efisie baro ụna akwụrụzi ebe a na-eme no gree for anybody ọga ị na-adakwa no gree for anybody onye ji mmadụ na anajikwa onwe ya ijidekwa mmadụ iji onwe gị ya ịbịa na ijide anago gree no gree for anybody ihe ekwere 2024 ị nakwa ekwugheri datin marakwa ihe ị na-emere ị na-ama mma gree for anybody ọ ghara ịbụ maka afụrụ m onye baro na-abụ fesiri onwe ha na warawara ụzọ onye baro nke a no gree onye nke a no gree ndị mmadụ na-ebu ibu na-apụ ndị ọzọ na-ebu ibu si ụzọ ọzọ na-apụ ụlọ abalị ebe anago gree no gree for anybody ijekwuba onwe gị ofu ebe ị nọrọ ebe a unu nọgide ebe a chijie iwuriri ibu na iwu nọ ebe a chijie ọ bụrụ unu na mechaziri gaa azụ ịgbaziri akala ya dị so no gree for anybody mana akwa ụdị ihe ị na-eme no gree for anybody o mebụ na ihe ahụ bụ ihe a ga-eji wee zọpụta gị na-eme no gree for anybody ọ gwere ya na-agba ọkpapa agwa mgbe ụfọdụ eje ebe ahụ ụfọdụ ebe ahụ ọ maa ya ọra ka o wee dị correct ụra ha mara ya bụ ọnụ ọbịara kparị ya bụtụrụ ọnụ ọdịzikwa ka ọ mara ihe ọ na-eme ukwu chaa ya
okwuchazie gị ije kwochakwa onye a kwochara gị ya mgbe maazụ na onye a na-achọ ka ọ kọreti ya gị na ịgafemega oke ihe ị kwesịrị ime. So no gree for anybody na 2024, no gree for anybody na 2024. ị na-ada no gree for anybody, onye nke ọzọ na-eme no gree for anybody. Ụnụ na-abụ anogri anogri, ọkwa ya bụ anogri anogri efe gị iya anogri anogri bulie mmadụ tụọ ala iya ọga polisi bịa arrest, ọ bụrụ ya tiri mmadụ n'ala, ọ bụrụ onye tiri naanị. No gree for anybody, ikwekwala ka ọla ndị agha na sel. No gree for anybody, ebujekwala gị prison. No gree for anybody, emekwana gị ije meme no gree for anybody. Ije na-eme onye ga-enyere gị aka na 2024. No gree for anybody. Manakwa ụdị no gree for anybody. Aghọta m the language short. To be frank with you, aghọta m or no gree for ama m or no gree for onye na-achị nara gị ihe gị. Ọ nwere gị mmadụ ya abụọ bụ ịchọ ka ọ bịa nara gị. Use ori brain kpọkọrọ ọnụ. Makana mgbe ụfọdụ na nkwofe ọnụ honorable ka nọ na nkwofe abụrụ ya bụ nnafe. Nnafe abụrụ nkwofe ọkwa ya. Ada nkwofe abụrụ nnafe, ọ nnafe abụrụ nkwofe. Otu aka honorable si kọwa ya mara. Ana m eme ya nchefu. Nkwofe abụrụ nnafe. Ị nwere ike ikwofe vum. Ị nafemekwa. Ọ bụrụ oge emekwa kọl anwụdekwa gị chigatakwa azụ ebe n'isi fepụ ọsọ. Ị nakwa da no gree for anybody, no gree for anybody. Ka ọ ghara ịbụ mgbe mmadụ bịara iweta very good advice ga-enyere gị aka in life, ị na-eme no gree for anybody. Ma mgbe mmadụ na-abịa ka o nye gị aka isi ya no gree for anybody. No gree for anybody, no gree for anybody. Aka m adịchakwa na that oyibo no gree for anybody. You must agree na some certain things ka o wee nwee ike inyere gị aka. Take note of that. None.